ga ema na-ege m ntị kedu ka ị mere kedu ka ekesi anyanwụ kedu kwanu ka mbazi si egwu ji eji m n'aka na ọ na-aga nke ọma ma ọ bụrụ na ọ naghị aga nke ọma nwee ndidi na ọ bụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajọ afa mbụ ọmalịcha Ada Igbo n'isi okwu anyị tata ebe anyị nọ n'ụbọchị nke tata bụ obodo a na-akpọ Awlaw dị na Oburuoichi Oji River na steeti Enugu. Gịnị ka ha na-eme? Ha na-eri ji n'ụbọchị nke tata. Ya bụ sonyere m ka m gosi gị ka obodo ndị Awlaw si eri ji nke ha n'ụbọchị nke tata. Ngwa ka anyị gaa. Na mbụ, ọ bụrụ na ọfọ ihe dịka mkpụrụ ụbọchị 4, ya bụ otu izu n'ala Igbo ka ha jiri wee rie ji ha, ha ga-abịa n'ama obodo anwa wee manye ihe dị etu a iji gwa ndị mmadụ na oge ha ji eri ji eruwegokwa. Ịghọtara? Ha bịa n'ama obodo ha amanye ngwu a iji gosi na erim ji anyị ebidogokwa na ọ fọrọ mkpụrụ ụbọchị 4. Ị na-anya fụ ebe ha manyere ya bụ ihe anwa n'ama egwuregwu obodo. Nke a bụ ụzọ gara ebe anwa a ga-anọ wee mee ya bụ na ebe aja n'obodo ha anwa na-agwụ obodo ha ga-anọ wee rie ya bụ ji. Nke a bụ ụzọ gawara ebe anwa. Ọ bụrụkwa na iruo na ụzọ esi abanye n'ime okwu arụsị anwa a na-eri ji, ha ga-amanyekwa ngwa anụnwa ọzọkwa iji gosi n'ezie ọ bụ n'ọnụ ebe a kpọmkwem ka anyị ga-anọ wee waa ji nke obodo anyị. Ịfụla na ya erugo n'ọnụ ụzọ anwa esi abanye n'ime okwu arụsị anwa. Nke anọ bụ mgbe anyị batara ebe anwa ya bụ di ji maọbụ eze aja ana ebe anwa ka ọ na-aga ọfọ. Ngwa gee ntị ka ifụ ọfọ niile ọ gọrọ. Onye si na awaka dị ama n'obodo awakasị ichinye ya. Onye nọ na-ekpere ekpere aga m n'iru nwoke ma nwaanyị ya dịrị ya na mma. Ụmụazị anya n'ọnụ n'ezi ya dịrị ha na mma. Onye chinye zere ndị ọrụ aka ya arụta ego. Ndị na-agụ akwụkwọ ga-enwe scholarship. Ndị na-arụ ọrụ oyibo ha ga-enwe promotion. Mụ wee na-asị ịtọ nke ise nya dịrị ha na mma. Mụ wee na-asị ụba ha dibịa bụ nya dịrị ha na mma. Onye na-asị ọrụ bịara ije ka ha niile si wee gbavo ihe ha na-eme wee bịa zonye ụkwụ na taa wee ke ọ ga-adịrị ha na mma. Onye ihu ha dị iche iche ka mkpa ha dị iche iche nke onye na-eme wee ezigbo ya ya gazieri ya. Anyị ekpe ihe a wee si uru bịa tinye aka ka ọ dị ire dị nsọ n'aha na n'aha ọfọ. Kedu ka a ga-esi wee na-achụ aja ma afọ ya udene? Ya bụ o nweghị ihe bụ erim ji ma ọ bụ na nrisa na nkwari adịghị ebe anwa. Ya bụ ị na-anya ife onye nke nọ wee na-atụcha ma ewu ma ọkụkọ ndị nwekwara ego efi ya egbukwa efi. Ịghọta? Nke a bụ onye na-akwado ọgbụgba egbe mkpọnala. Ịghọta? Ọ bụrụ na ị maara Igbo ị kwesịrị ịma ihe bụ egbe mkpọnala. Nke anụ a bụ egbe nke a na-akwụnye n'ala were nsị egbe wee tinye wee gbapụ ya iji wee gosi na enwere emume na-aga n'iru, ọkachasị ihe dịka emume erumu ji. Ugbu a agbara egbe anụnwa o gosigo na nya bụ mmemme ebidogo kpọmkwem. 1 hour later. Dịka otu awa gachara ya bụ ugo eberela na mgbagbu. Ifugo ugbu a n'oge a bụzi oge ndị mmụọ
ga-eji wee bịarutezie n'okwu arụsị anwa. Ị na-anya ebe a na ifu na mmụọ nke anụnwa bụ mmụọ nke izizi bịaranụ. Tupu mmụọ ọbụla abanye n'ime ebe anwa a na-eme ihe, a ga-ebu ụzọ wee gbapụrụ ya bụ mmụọ egbe. Ọ bụ na agbapụrụ ya egbe, o nwee ike wee banyezie ebe anwa, ọ gazie kene arụsị obodo ha anwa. Oriri bara m mmanwụ amata ọhụrụ mkpukpu anyị ọgbara onwe ego nyere ya nyere
Daalụ maka isonyere n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.